Good morning. I'm Mwada Nkiru Kamwezuruke. This is from Abadan. Our company is they go biting dishes from Abadan Achi. Aham Kingdom. I be a family Ozo Ejeagbasi. Maka mmemme onwe I be a city handu. Onwe variety of food which I am a city. I square rice. I square ordinary food. No sukofe, no egusi, my salad, my sauce, my fried rice. All the food you need, I know share. Even Chinese food, I know in me. When you are near the market, my chicha, monkwa, what is I am a my pesu, mewa no mewa zopo, moba, I know in me. I went castle belong Ozo Engr Celestine and many hand castle. No buron na haga kwa no have a gakwan na ha. Ni also get many soon I got a shin yourso. No gabi home. Ihe onye ọbụla ga na-enye Chineke nna ekele. Anyị ka anyị ga-esi ụbọchị ahụ anyị ga-abịakwa ọzọ. Nke anwa ga-aka nke a isi. Esiche ya na-asị si akpọkwa na ndị ọzọ ọrụ. Sikpọwakwa company they go biting dishes. I cannot go. I cannot work. This week and all. Very nice again, all nice. Thank you very much. Thank you. Oh, come on, oh, you hate my nose. Oh, come on, oh, one part of chicken. Oh, come on. Oh, okay, cow with chicken, Jewish sauce. Wow. The kind I have for them. Ah, and the barcasa, what can I what is it? What is the potato magic? Wow, one day my mother. One day my mother. Yeah, my mother, but one day. Ozo the naka chukwu. Nwoke na-ekpokọta peacemaker, ọ na-ekpokọta everybody. Ọ na-ekpokọta, ọ na-anaghị ta mmadụ ta afụ. Ọkọcha ji, o gbuo ya, o weti ya, o bunye onye nka, bunye onye nka, bunye onye nka. Nwoke wụ nwoke. Amụọ nwoke ya wụ nwoke. Oh, thank you very much. Ebere n'isi ezinụlọ abụna. Otu ha weftere ego wee na-akwa nwoke a ụdị otu. Ihe ama nkọrọta na-akpa ha, ọkacha nwa ya nwoke na-ebu ihe a niile bụ Emmanuel Ejeagbasi. Ihe ama nkọrọta na-akpị anụ, akịka ama mfe anya, ogologo dị na-arụ isi ike. Ebe ọ bụ na ọ gara, ihe ọma ga na-achọtị ọma nche ego ga na-achọtị ya na-abịanụ. Aka ndị aka ekpe ga-abụ ya ihe ọma. Ndụ ga-adụrụ ya. Duru ezinụlọ ya, duru nwunye ọ dọtara nụ kweta n'ihe ndị a niile ga-eme. Onwe nwaanyị ọ ya awọ bụrụ, o were ya na-anabe nne ya nọ, ọ nọsị ka eme ya. Kpọkọta ebe ọ bịara di, ọ ga-adịka na mma. Mba ya na-akwa, amara m na Chineke nna, mmadụ adịcha mma ma Chukwu ya eme ebere. Ọ ya abata n'ebe ọ ya ezi ike. Adaeze eluigwe ga-abụ nke ya nọ. N'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. Patricia Akunne. Yes. Oh! We are very special. Wow, how does it go? Thank you. Oh my God,
na-emecha nwoke salad ebe a. A na-emekwa ma sauce, nwoke ya anaghị eme. O gosikwa na odogwu a na-akwata ọzọ, ọ gbagotekwa. Ọ gbagotere mmadụ, ụka ọzọ ka a na-akwata. Ọzọ gbagotekwa. Ọzọ ya celebration of life. Ọdún ndị anyị na-afọ ebe a dị iche iche, different kind of. Also celebration of life kind of. Daalụ. Ọzọ bụ nnukwu mmadụ. Daalụ. Ka ekwenụ ka o si gbasata gị iji wee so n'ihe a na-eme. Ọkwa nwunye ya ya bi na Lagos. Wow, all the way from Lagos. Again, no. Na-anọnyere fa. Ọdọọgwụ isi. Daalụ. Daalụ. Ka ekwenụ okwu ịmụ ife okwu nkasi obi na-enyechara fa. Okwu nkasi obi na ọzọ bidoro ezigbo ndụ. Ọ ka bụkwa. Ọ bụrụ na ihe anya mmiri nọ celebration of life. Yes. Mana ama m na ọzọ nọ ebe ezigbo ebe ọ nọ ebe o kwesịrị nsogbu otu ọ nọ. Ọ nọkwa na dị happy ebe ọ nọ. Mana ụmụ ya na-akwụ ya ọfụma. Ọ dị happy. Mana onye ọbụla ga-agba mbọ na-ebi ụdị ndụ obi. Ọzọ siri ezigbo ndụ. Ọ ezigbo mmadụ. Onye ọbụla na-ekwu maka ya. Daalụ nne o. So salad ka eji nke a wee na-eme. Ya na-agbụkwanụ nke a? Cabbage. Okay, cabbage. Cabbage ka na-afọ. Daalụ, afa gị kwanụ? Afa mbụ Amaka, Mommy King. Mommy King. Amandeze. Eyo. Tell me here, Maggie. Welcome. Oh, I'm welcome. Okay, I'm Ozo Okay. Okay, Ozo gbasata mo duto na mụ na nwa ya nwoke bụ Emmanuel Ejeagbasi bụ ezigbote enyi nwoke my husband. So lụọ nwaanyị ochebe a dabara mụ na nwunye ya. So I did ka one big family. So taa ka o shi gbasara and ọzọ abịago m ebe a mgbe ọzọ dị is a very nice man. So mgbe ọzọ nwụrụ o wute ka m wee sị na m ga-anọ ebe a n'ụbọchị taa. Ya kwanyere ya ugwu ikpeazụ. Wee nọnyekwa n'enyi nwaanyị na di ya. So yeah, mere nji wee shi Abia State wee bịa ebe a. Yes, so as no is noise. Ka m bịa ka m hụ ka ụbọchị taa. Ka anyị ga-eshi kwanyere ya ugwu ikpeazụ. N'ihi na o ruru ya ọzọ ka ọzọ. Na ọ dịghị nwoke dị mma. Na-ekelekwa ha nnukwu. In fact, efe enye ha site n'abalị yesterday njinji na-eji ebe olesọ ihe ịchọghị iri. So ka ụbọchị taa in fact ọ dịgodo egwu ilegharị anya everywhere hụ na ha kwadosiri ike mana ama m na nwere ike aka ha mara Chineke. So m na-ayọkwa nnu Chineke ebe niile ha si wee weta ego a ka Chukwu mejuo ya mmaji kwuru mmaji were ogologo ndụ wee tụkwasara ya n'aha Jizọs. Chizoba Ozo. Mama from Lagos. Yes. Elias Chibaby. Yes. So thank you. Yes. So oh my God. Oh, more can I oversize tenant. Yes. Oversize tenant. Tenant be sapolaro, be sapomaro. Okay. Be sapomaro. Oversize tenant. Oversize tenant. Oh no, Sky Jubia. Okay. Maka no Sky Jubia. No Squayan can in Lagos. Okay, no Squayan. Oh yeah, very good. I'm a Jego Miji God wagon to. Okay, no so. Munye Broima. We Jego Miji Reggae for 3 again. No Squayan can. So I said I am earlier. I'm more because Anambra State. All the way from Anambra. I'm from Anambra State. Say aye for us. Aye for us. Yes, oh, losing us precisely. That why do okay. Munye dada life. Ozo abụọ na chimpokoro. Yes. Hello. Thank you. Oh, nothing can happen. In fact, Tonya na anum. Oh, that man na anum.
ezigbote ihe mere m mana onwe ihe o mere n'otu o kwesịrị ime o dikwara n'ọma na ọnwa ekwe Chineke kpọrọ ya eto o wutere m so much mana ya dọwa okwu nkasi obi okwu mmụọ ị na-enye onwe gị enye ma di gị enye mmadụ niile na famili okwu nkasi obi na-enye ha wụ na anyị niile dị ya na ihe emego anyị na-esokwu ụkpụrụ ọzọ maka ọzọ mmadụ ọra niile anyị na-eso footstep ya ọ wụ ezigbo mmadụ amụ ya gba ebe niile anyị na-eso okwu ya na-achị na ihu ya ga-aka azụ ya mma ana m achị ka Chineke were ọnọdụ n'ụbọchị nke taa otu nke nya si wee gaa ka nke taa bịakwara mmezu nke taa ga-aka nke nya mma ndị niile bịara a ga-agakwa bịa n'udo na n'udo na na-enwe nsogbu ọbụla ọ ekpere m na-ekpete udo ọma ụnọ si na-ewu ewu n'ọrụ si Lagos na-ewukwa mana Enugu achị mkpokoro yes na akpọrọ thank you very much. Biko wife dị ka ịgba mbọ gị si wee dị eri mgbe a malitere mmemme a wife si agba mbọ na-eme sure na things going move gosi amata afa gị o afa m bụ Onyinye Chukwuka from where from Umigwa Badal kedu ka mmemme a na-eme si metụta gị iji na-agba ụdị ka mbọ mba ndụ mbakwutere nkịta bụ Ebere di ya ha bụ ezigbo mmadụ ebe nọ ibi n'ọzọ nọ ndị ọzọ bụ ezigbo papa ka ọ anyị bịacha ụta ọzọ ekenecha anyị jụcha anyị then my sister bụ Ebere na ndị ya ha bụ ezigbo mmadụ so onye mere anyị ji bịa mbọsị ata kasị ka m nyere ha onye mkpụrụ ọzọ nke a bụ white rice achọrọ m ime sauce na nri karịchakwara ebe anyị na-afọ otu nri dị iche iche anyị fụrụ fried rice sauce nke a bụ ndị fọ ndị Lagos ndị ga-ada anyị mere ha sauce sọsị ka mee ha sauce ka nsị ka m nwekwara nsị abụọ ha ma ha bịakwa so ọzọ ya mere anyị ji bata maka ọzọ ọ tụrụ anyị ọ gbara mba ọ nọgide 83 years ọ gbara mba ọ tụrụ anyị so ya anyị makịta oche ebe chọrọ ya mafọ tụrụ anyị ya n'ụkwa ya n'ụkọ bede ka anyị mee ya bede onye ka anyị bịara thank you very much. See you. Life and direct. Don't be talker. Today na Ozo. Only available flights. Hey, luxury or nothing? Otito dịrị nna na wekwa na Jesu Kristi mmadụ ka anyị eme anyị ekpekwe ekpere in the name of the Father, of the Son, and of the Holy Spirit. Thank you very much. Thank you very much.
maka ndụ nke nna anyị Celestine Obualo Ejeagbasi Ozo Celestine Obualo Ejeagbasi late ndụ obi nke ndị mmadụ na-agba testimony anyị na-enye ekele na ndị a na-asụ n'ụbọchị nke taa anyị na-eme akwamozu ya ka gọvanọ site na obi ebere nke na ịfụnanya nke nabata ya na eze eluigwe n'aha Jizọs. Amen. Anyị na-eji mkpụrụ obi as point of contact na ehugara ọgụnwa ndị be ejem ebere ebe ọbụla nwata nwoke ndị nke hapụrụ ụwa gawa ka ịnabata ha na eze gị n'aha Jizọs. Amen. Anyị na-asị ka ihe nga ya emere ụbọchị nke taa akwamozu ya ka ọ gazie na ntụziaka gị. A na-asị na ndị niile si ebe ha si bịa ha hapụ inwe nsogbu ọwụna ka hapụ inwe aja aka ga-akọ n'isi ha n'isi anyị ma nọ n'oge anọrị ka hapụ inwe aja aka ga-akọ gbasara anyị gbasara ndị nke ga na-abịa n'ụzọ n'aha Jizọs. Anyị na-asị ka ihe niile nke anyị nke anyị aṅụ Chineke na ka ịsatisfa anyị ekwe ka mkpụrụ ajọ mmụọ ndị ajọ mmadụ banye na ya. Anyị na-asị ka mgbe anyị emecha akwamozu a Chineke na ka ngozi gị zuo oke na arụ anyị ka niile n'aha Jizọs. Ka mgbe anyị ya na-achịkwa ebe dị esi iche nke anyị si wee bịa anyị na-asị nna ka anyị na-achịkwa n'udo na ezi n'enwe nsogbu n'aha Jizọs. Anyị na-asị ka Ozo Celestine Obualo Ejeagbasi late obi o ji akpọkọta ụmụnne ka nna ya ọka plant ya obi anwa n'ime anyị ncha niile ka anyị na-ahụ nwanne anyị as the first priority n'aha Jizọs. Anyị na-asị ka egozi anyị Chukwu ọma dị nsọ dị nsọpụrụ nara echiche obi anyị na-ewe ihe ọma nke enye gị otuto ka imezuo ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na-ebikarịkwa ọzọ anyị na-aka nka anyị na-aka nka ndị ọma na-emere anyị anyị kwachara ozu ọzọ anyị na-aka aka anyị nọ ụzọ emepe anyị atụ egwu Chineke anyị amara Chineke anyị amakpọ nwanne anyị adụ anyị n'obi ndị ọma na-eme na ndụ anyị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Uche were Ozo Obualo Ejeagbasi n'ebe na ọgbọrọ nke ị nọ anyị na-asị ka ebere ete nke anyị na-ede were cheta na anyị ụmụ hụrụ n'anya na ụmụnne hụrụ n'anya na ndị ọyị hụrụ n'anya. Anyị na-asị ka ị mara na anyị echefuru na anyị echefuru ka isi fụkwana anyị n'anya ka isi abụọ na isi bie ndụ nke dị mma onwe onye nwere negative side or positive side of their life ka anyị ga-asị ka anyị ṅomi ka ebe ndị niile dị gara na be ndị be eje. Ana m asị
gbara ọgụ mmụọ uru ya gba ihe nke anyị emenwuru unu nwa na anyị ndụ na ndụ ya ka anyị na-eme ọ gaziere ihe nke anyị ga-eji wee eme ihe niile gbasara ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ka ọ hapụ ịkọ anyị ka o na-esi na abundance ka anyị nwere ka anyị si na abundance wee na-eme ya n'aha Ozo perfect. Amen. Ozo. Amen. Love you, Ozo. Amen. How do I give me one shot? I hope you're covering all my lady with the people. I will eat salad. That's bad. Every time go nando. I am melon can and melon. I'm an instant the salad along. Ever one ever. No, my God, hey, Ozo Ijeoma o. Ozo, anyị atụ na asụ idewu nke ọma o gute buru na ya na-abịakwa uri ya Producer and director. My merchandise will come up. What can you see? What are you want them machine?
Patricia Pedro, mo jà sùn lè jẹ́ káàkó wọn náà mo jẹ́ kẹlẹ́ ọmọ náà ẹ̀ kó nípa ẹgbẹ̀rẹ̀ mú rù anyị bụ ndị ụmụ m dara ụlọ akwa n'ụmụagụ ugwu enweghị ụzọ anyị ndụ anyị na-esi ụlọ ere ihe meruru mekwara anyị ọ biko ruo eruridi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị moto kaka chairman anyị Ojo onye nke nwa uru na nwaanyị nke mmadụ bụ n'ibi uru bịara ọfụma adụrụ uru mma ndị gara ochi ụbọchị ọ maka nwanne anyị nwanne uru eke ihe o ji eme ahịa biko our secretary make us only a record ihe ọfụma on this the Ozo Society ọ̀hánà bàtà ètùtù anyị ha na-abịara onye otu ha ụlọ akwa ka m si eme dịka omume m si wodoro ndị ada ọzọ bụ ụzọ ndị ada ọzọ bụ ụzọ ndị uche ya soro ha n'azụ ndị ọzọ achị uru nnọọ ndị uche na ọzọ achị unu jafụrụ ajafụ na-eweta eburu ụzọ na ụmụ egwu igwelachi gị nze na welcome sir ike ego DJ mere ikele egwulo ndị ọzọ batara na nwere igwe eji ekwu okwu chi ya ya n'aka na atụghara ya mkpụrụ okwu n'ụlọ ole chifige zere ọzọ ga-eji mara Igbo biko Engr Celestine Obualo Ejeagbasi injinia ndị nze na ọzọ si ka abịa nyanyere unu taa we lost a member anyị mara ahụ adịghị okwu ya for some time yet anyị wishi na anyị na ya na-anọ for a longer period we can't question ihe Chineke anyị na-achị anyị ji ohere a were echie unu aka n'obi na-achị biko ere mechie na-emechi ka anyị hakwa ka ọkwa monde sente anaghị awụ ofu mgbe ọgba na-ata dị ya so anyị na-akwa mmadụ ka anyị na-akwa onwe anyị traditional cultural anyị na-abịa anyị ga-eji bọs abịa ọnụ nwere ihe anyị chọrọ ịtụnyekwa dada dọgbara injinia ọbịaghachiri ọzọ anyị na-eji ohere achị anya bịakwa mee ihe mana most of you here don't go n'ọzọ mmadụ anyị na-eji ọzọ Nzere ọzọ ihe eji mara Igbo biko ọnwụ ihe anyị ji amara Igbo ya ihe aka n'obi ọ dị na ndị mmụọ ihe eji mara Igbo injinia ụmụ Ozo Ejeagbasi olighọtachiri ndị bụ ihe olighọtara karịrị ihe ahụ olighọtara enwe edome ihe ahụ olighọtara chidori ha ihe ahụ olighọtara mee edome ha ka ndị Ozo so eke ihe
onye ka anyị bịara ihe the great Uzelozo title strike of Achi. You remember it. Ekele Mulu. Ekele Mulu handle them for our one. You go our one to the second wife. Kalabwa. Ejeagbasi. The gold. If you go now, the book now you go suffer. I am not. Ozo Engr one nine engineer who has gone to meet his ancestors. Oh man, all that because it's a family tradition. I can't I'll go meet you. I really remember okay, Namoche, everybody Jesus. Man to be able to get Can watch yours on one and work. Don't post. Okay, what should I hear the Lord here? Okay, innigeria out of here. Already. Celestine here to marry. I do make one all the very happy. Madam, we have Papa, my boy, I'm grateful. I think Madam, what my husband only he was on me more. We didn't know about me can testify. So, we want to form she I got a gandozo do fully involved. He also already issue my knowledge. And I can do the mission somebody do not all that. My do very, very happy. I like you do again. I don't reply me to you. Okay. Those are like I put the rule of the door. I will get there. Also, I think I go. I don't have one. That also, I can learn. I have a two. I am the rule of the car. Of woman. Will you back hello? I'm a good idea. We salute you. So, would you like it? Yes. I had more day. Half of my that's the number. How will Lolo? You will not leave there. Yes. Again. Our mother can tell me I need to go. On your door, Casey will find like a rule. No. You are carrying a you are carrying. Yes. I believe in you, Columbia. And I showed you all I net, but you are going to see what I want to do. Talk in a terror. Talk in the doctor to even. But we go. Well, my own, I was secretary the phone, but when you are check here to law. Mr. General, you're welcome. The locks. I think I'm there. Very much. I can one night with a woman. Oh, Engr Ejeagbasi. Oh, you need a comment. So, I think I'm being the one. Automatic, I rule. So, you can't just become. I'm going to tell everyone I have a plan. For all. You are like to be an that's because we will over here where they were and get to my bear by your team. Yeah, can you come? One and two months. I all of the
amakwa ma agụgụ ibu to make a long story short ụlọ eke ka nwanne m nwoke Ruchi Ejeagbasi Chukwuma ụlọ okwu ndị ọga anyị lụrụ n'anyị ụlọ eke ndị m na-ewepụta jila makwa ụlọ onye hara kwa ha oke ụlọ eke ivanụ mechie iwu ụlọ eke ka anyị na-achụ anyị lụrụ ụlọ eme nwanne anyị ụlọ eme ọgọ onwe nsogbu ndụ ụlọ emego urule anya injinia bukara ndụ ọfụma ekpere anyị ka anyị lụrụ ahụ ọlọrụ anyị kpere ike injinia anyị kpere agha lụrụ ihe ọ lọrọ iwe Lord blessed you one of the most humble person injinia etupu ha ala ka ọ nwere nkwụ ọtọ ọsụnya nwatakịrị ọsụnya ga-abara oke so the humility ka anyị ji wayọ Chukwu ka ọ labata mkpụrụ okwu n'aha Jizọs ụlọ ege ha ziri ezi eme mmụọ ha agaghị ala ụlọ DJ Eyes. Yes, the family of late Mother Hannes Akaje from Enugu Achi Ahara Patali TTI, led by Mr. Emeka Ezakaje. Emeka Ishulu no, Kulumunau, Uleke, Obualo Ejeagbasi, Ayulumpa Woda, Langu Bose Alile, Ula Malika, Ayeke Leulu, Abi one them, Uleke. Yes. On the baby is here, Lolobo. Yeah, Coco Dugo. No, no, but yeah, who character was okay, when don't find that, yeah. You know, we were the book where just on the 2 contract for Ayoku. Nípa ekele m ụlọ ekelekwa m ụlọ ọjọọ Obualo Eje bụ ezigbo mmadụ Bisi Eje Celestine Eje chọrọ ya nwunye nna m ya anyị ji bịa kala ha ahụ ka anyị bịa lọnyere ụlọ ọgwụgwọ ụlọ ọgwụgwọ mana ọnwa ọhụrụ o mechara uru metụ anyị ọ siri ezi eji ajọnwanne Obualo Eje chisi m maarị na onye ekwula amụ ọnwe mbọchị o were iwe ya mere anyị ji isi ka anyị bịa ndị mmadụ aha nna eze aka anyị bịasị ka anyị isi uru mbe na ka ọ dị okeke ka ọ dị oke a ihe bụ ewuche uru wutere anyị onye ka anyị ga-esi ihe ole ihe anyị ji bịa ga-alabata anyị lọ aza ka ruru nwaanyị ọtụkwasị ji ekele m uru na-eme jisiri ike ndị ọgọ do ụlọ ege otu ụlọ ndị ala ahụ a great man ọdụ achị ji aba mgbe achị ọnwụ achị shila agụ mkperi achị do uru bere ọfụma like I said it's either ọrụ ụlọ akụkụ anyị si anyị na-akụkụ uru pụtagwo maka ihe mere anyị mere uru agagbo uru na-agbalikwa my uncle engineer Ozo Engr Celestine, a great man. And to him, honor is due. Honor is due to him. So Zolu, Daruno, Chidekala go to what you want, what you do to Odia, Kulu Shida Kulu Shara, what you want to go. Demelo. O mere ka anyị ghọtala onwe na dada bụ nna mba isi ike nọ agụụ na mma ọ nwere ihe agwa anyị
ihe nwere ikwu gbasara chere n'ụwa mmadụ ochekwamụrụ mma ọmụrụ atụghị nkwelu eji eji ire ma nkwelu anyị dị onwere ugwu na onye amaghị onye n'ihu ọ na-alọba anyị steji ọ na-ewu iwe nwere ewuwe na-ewu adị anya ọgwa ahụ okwu na-ebe akwa ọsọ nsọ nwere so since then ụmụara ụgwọ abịa dịka ụmụaka niile na ha bụ na rita n'ọnwa ihe mmekwu ezinụlọ jiri eje ha si elu karị na obi na ọnwa ụbụ ọbabụrụba onye ọzọba ọbara gaa karanda pe ma ọ bụrụ na ọnwụ chọrọ eje ebe ahụ ọzọba ọbara gaa ọndagran ọnwụ chọrọ eje onye anyị dị ọrụ ka anyị dara mkpụrụ obi nwanne anyị nwoke ihe chineke aka na ndokwa ka ha si elu ndị onye anyị si nke gasịrị na ncheta ka Ada, ndeme. I'm happy to see you. Yeah, it's a lot. Somehow, that one engineer. One of the ones that no, I think it's a Iranian. Yeah, you know, I should know. Golomuno. Ahmadu de Kata, Chuku. Yes. Ulaka Flamka. Ulaka Lumbia. Massacre da Nelu. I we have to be the stars value there because some years on the over. This is angels. As I go for Maro. Quagara and Emerald develop no free teller. Because nobody as in our Topian one knee. Engineer Apatata. Onya borrow my senior brother, Bunyo our boy. So that relationship had to go up there now. So all that was there Chupa Oak and go back to Kangu Bas. When we can so leave this weekend before we wrote on no kind, then more. You are really better. Don't make a thousand on your book, but you can't like it. Yeah, you did like I said, you are my uncle. So, you're a good man. Good. You do my room. We have friends again as a ruling. I don't really care. You make it out. Damn it. People don't say that here about people can't have people.
agakwa gbara ụlọ egwu a ego ọla bụ ụlọ abụọ mee ọ ga-esi eri nna m ala ọ ga-esi eri ezinụlọ ndị Chukwuegwu Daniel Chukwuegwu ọ Daniel mụtara Omega mụta Vicky Daniel late Daniel na umegburu mkpakọ nke nwanne yes so ọ ya ka anyị si ka anyị bịa maka ọ bedube bịa ka esi wee lọta mma Omega ụmụ Vicky so ya ka anyị ji wee sị ka anyị bịa shuru ihe mere ulu lọ mere anyị niile ọ ya ka anyị ji wee ihe ahụ wee bịa ndị emekwala Kwa ya master,
kwaba ogene kwaba ogene onye mere ukwuru anyị anyị ala afọ ndị afọ anya na-eje Chineke na-agọzi uru nwetara Chineke na-agbaji bụ ụgbaji ndị emenụ na-eje
You got it, my good Lord will reward you and return for measure. You look with them. Thank you very much. Thank you very much. Okay, all that you guys never old school, that you guys. How can you know your wine? No way, fear Ejeagbasi. Actually, they long. All I can when I'm friends with my school. Please say the money to her. Pull up on the can. Actually, no. Ori gbe je ko kunye nye ndura ma kina chukuru ma na mo ne ibe o ba ka ko ka lo la fa owo fun na ba hu la fa ha piko. Ati guys
Ejeagbasi, Omalicha na Abuja. Yes, sir. Is one of us. And our constitution says, no, you will not be briefed. We will come and sympathize with the person. So that's why we are here today, to sympathize with our Omalicha in Abuja. About the death of her father. Achi girls! Who like it over here? Well, where can you share me? If you will confirm, how would the go to alas? Organization, by the emergency organization. Achi girls! 0 I recall na Comfort Lodge. I like Royal Moha. I own a way out of fat. Who Maria who mela transfer. We will be fat there like home, like home.
Family friend, from Dube Iloje Medishop to this family. Because I told you that Worobia Elonero, do is Lola, Makia, Ndabura, and also have on Dabu. I will ask you to make a play anywhere. Oyamaka should be Yakashia in Laha Jesus. Amen. Urula Supalabo Holang Battle 2026 year. Yawuranyo, Lanyato Hosi. You always home a celebration of life, celebration of good things. Kaito, Lanyato Hosi, Peria. Katineke Bezurani, Bulubia, and Laha Jesus. Amen. Thank you very much. We appreciate the gesture. Bury the dead, a couple of work of blessing. Now we hear into the Bible. Though I go you God what you do with the magic. God bless you. How could you be God bless you. The President General is another site of Rachi. Chief Ashi, welcome. Yes, I like reference the issue. Everywhere Jesus. All of the teachers. Obodo to move again. All when do move. When there's a matter of everybody show love. I am a Madrica, also Paseo. You get Bazo. I will write a letter. Will I also close that river from Amarala? Also, I do Lama. I have a Madrica. Amadika. Yes. Amadika Mani Roku. I have bought a call. I like it. Yes. Also, watching the Mela, I thought to Chuku. Also, I don't have to do all that. This is not only a lot of man, but I wasn't so to go. If I can buy it for also watching the Mela, I also change. No blood of kingdom. Also change the land is affordable. I am a little teacher. Then I like a level show no. Like a level also Leo, who's even Dalila upon dozen, I like a Lulu. As for I drew Lila Lama. Also Pascal fellow, Ogo, my emperor. I saw no. Dozen come up, I like a man who will be to Pulu. Then Lolo. Lolly Bolly Wokefi. Lolo Keneka. Okay, thank you, Haruya Majesty. As for I draw Lama. EJ Obo Kelo.
inwe nsogbu anyị kelele kelechiri ike n'ọlụ ndị na-eketa aha aghara abịa na-ekelekwa unu maka emezike ka emere ibi obi adịghị mma na-ekelekwa pasamazi okwu nke lụrụ ka wee da tude n'etiti were arabata anyị igwe ndị ozeriba anyị kere gị ọnụ ụtọ ọga anyị ka ọnwụ igwe abụchie asịghị nnọọ biko tụọ n'igwe yes ọ dị izi igwe anyị kelere ike onye ọbụla were obi obi ezibia anyị na-eji enyi iwu ewere obi kasị ekele m igwe ya igwe afradolu afradokwa nwanne ya nwaanyị n'ọlụ awazi ime anyị akọ ahụrụ anya azụchie ụlọ nna m na nna m lee ha aka ekele ụlọ ụzọ na mma ije
Ya jụ anyị ajụ. Chikikwa m oke nke m. Nne m si Vamos lá, vamos para a parede, para o
anyị eme ka anyị akwado ọgbagụ n'abalị ọ ga-adị ebe ka ọgbagụ mechara abalị ka mmanwụ agbaba echi
Dada yo ko bia wala to kwanu. Na dada stand good. O je pelu. O ta maya, o yo jo wo bia. Oh, dada. Aye kele o. Bi ko si me yo. Dada. Because you took a year against a book here. Someone go with the freedom. I got it. I think I used to do. Papa and because don't catch you like another group that no one has this. We'll look at the local. So, like I said, because I love that Mr. Kedato Yamuchi from Eluga Chinese again law. Full of group. I have a look to recent Ozo Engr Celestine law. We do when we talk all the way from Lagos. As we say, Mr. Yamuchi. Obualo as we get. I'm still a follow. Yes, many lawyer. I tell you, anyway, you can. What you want to react to the major house? I'm not going to create a door. I'm not going to how do this song? She's not a chair, the President General. It's a lot of sight, actually. Okay, my home. I like a now. Remember, I don't like my. I don't like my. Kiss with the magic from magic. I like a little. Okay. Abula hare, abula tika kadula ha. Special law taker. I want to say to go. I never thought so your father. You for the good thing, I never knew a good man. Also, your father is okay. I people will do it. Then by Mr. Charles of Face here. Yes. Oh, hello, teacher. How do you go down? I'm not going to go again. Only a American. You two of you laugh at the busy. Really again. You are present to the women. Then the I hear we break your book. If I have got a good to like you do. I'm going to put you up. I know that you are insider. Shall see you. Okay. Okay, also me when you go Dosima. Agu do about how? Ndaba matu. Ofo is from issue. Yes. So the man on 1 night with yes. So
Kedu na mo je kele mu mo mazi oku na mo je ụlọ abuchikwe ebe egwu so ụlọ eje dolu ụlọ bịara ọfụma ihe mere anyị mere dolu ihe ilu nwetara Chineke na ụlọ wọdụ mmachi so welcome Nwanne nwoke ibe ọ adụrụla mma ọ lụrụ mgbu gbata ọ dabịa anyị na-agbatakwa Chukwu na-agọzi you very well. Thank you very much, Ventures. Afọ mbụ Aike Ọnwajụ abụ onye Adụachi Adụachi mụ ọkwa chairman of Adụachi so dada wee ezigbo anyị nwoke so wee sị na ndị nọnyere ya n'ụbọchị pụta ọ dịrị unu Mfọnwa ga ya ekele ya na anyị kelechuru n'ike adụ ụtọ anyị nso Hey yo,
Yes, now do AIU actually from to the Lagos branch. I have a try now. That's what I thought they will I drop all right to Obu. I look at you soon now. I can't know. I can't let you know. Let you know that you one your mother. Yes. Ndị AIU na onye isi ala ahụ Emmanuel Chukwuka nke eji igwe eji ekwu okwu onye dị ọ dọpụrụ anyị nwebere okwu ebe prezident ike ọladụla mma ya oteburu na-ejerugbo ọ bịadetawa ebe a enye oke ụlọ ebe mba so mmenye igwe eji ekwu okwu ka ịgwakara anyị ka okwu si wee dị unu tata nnọọ Laha AIU Lagos branch.
anyị na-asị maka ụmụnne mana anyị asịghị n'ụdị nke oke iwe obi maka na papa wepụrụ ndụ aka and na good enough azụ ya ego mma maka na ekpere ekpere wụ na azụ na aka ihu mma which we believe na adụ ụlọ That is a matter of fact, who are here in Lagos branch. So, guy, you are in the cause the million there, man. I was style out there, it's up for the papa, big basil. Kaim, I feel you big basil, Kaim, I like to let you try to do good like I am a Valican coach, I use you. I like shoot though, who level up where back and then you I do easy. Even at the age of 200 or thereabouts, they're going to man or that, they go away or ability. Like I know what there is something unique about age. But then, instead of God, the people I know people are into the way you have. Then you are your people. Then you are in particular, the power and the privilege and the knowledge of the way to Kokota, which you will have. What I want to do, I will pray you every step and live better than him in Jesus' name. And then Lord just sit down in Bagama. Where are you at this stage? I hear a man high by the government. I am in heaven, I am in like a work for us. And let thank us for what we do. So we do the appropriate while we tell you officially what we will do for record purpose. Don't tell them. But I'm not like a guy I can't tell one. Get it down. Our president, the government of the Obu now. Chief, the one there, when I want you only have a good different. The down there, but oh, more like war. And then we have staff at his capacity. No, no, and I believe it goes for us well. Allah I'm a current name. I should have come, I may oh, and back. I'm a ball, growing out. Oh, yeah, remember, you're making a joint. Oh, you went. All hands on deck. You look at my name, don't know where you're Magabaga. So, all you made to in Ariana. I'm not going to get area. All the year, man, Madame Tahini. So, be good. I never thought I hear who is a call. Yeah. Maria, I'm mayor that my blessing may see like he had called. Who is dying that way? Oh, no, yeah, George. Oh, no, that's I be if you give me ever. Oh, Sunday now, after. So, people who are one, eh? I can't do it back. Oh, sorry. So, I'm just a year old. Oh, when I get my head. Oh, also, what the year, man. Oh, this should be. So, we go. Don't I'm not going to do that. Although, got they hope that I can't do it. I'm physically. I don't think we'll. As you will. As you will. AIU, Lagos branch, Ejeagbasi, Monana, the entire family from the Gawashi, the Webemshi, to Webuda, to Udebuka, to Sopo, we're here. Also, Nakaji, one night working on engineer, AIU, but people don't understand. In the 60s, yes, believe it, but you, AIU, Kajinjaga, Del Kurunji, because people are holding a tradition, which many people have forgotten, before I know autonomous. Or AIU, watch. I know that because I'm son of a child. Get a job and gay ball. You want me gay ball? Yes. Gay ball. Absolutely. So long, yeah, that I have brought. I'm with the law and lobby. Go bad bad. Harassing them, go bad bad. Look up here, go here. So don't.
again. God will bless you. Amen. Achi will bless you. Amen. Great good news. Great good tremendous. So, you're welcome. Go back to Lagos. The way you came with peace and harmony. God bless you. Because hello. Look at that level. Tiny like the hammer. Don't let you know. They're not. That's not fine. Everyone look at how you doing. Okay. That's Libya. I'm going to go to Lagos branch. I happen to be the humble servant chairman. That's our public relations officer. And that was somebody so here they can query our father, Lord 83 years. Chileke na land road yana ndoba. Na kwa Chileke na obiro go do we goji anyị niile na ha ji. So unu mara everything now e dey go big down. So I let me know which is down the way am. All transfer ya na area. So onye ha ndele. That's Chileke na. Ala batan kurogu. Engineer Celestine. Ozo Engr Celestine. Ejeagbasi. Engineer. Ala batan na ndokwa. Na ha ji. Our treasurer. Look at Chairman on the Enugu na Kokoro town meeting, Lagos Beach. Okay. And that only two a very good one. On our PRO on our boss our woman. Oh my dear, so he PM. I think that I can't put a papa in today. I make me already before now. That woman buying a mobile carriation. So you need a do settled. But I need one. I need a knocker. They put the can papa in I now want a very good age to look at papa and now Jesus. I want to ask I'm probing and probing in a garage and a very cage this weekend and do what. Good night. I can know. Front line. I'm aware you're there, man. People now also believe what they mean actually AIB. But only harassing for advert. So the point one now work is another one. So I think they can do they can do Shija. So can you very for me? Also would be they go. Who know all diaspora and they go. Never one day. But they could very important. Because I see my people, all this their brotherhood, association, no threat into the diaspora outside the land. That's very important. So I'm begging you guys to continue. That's very important. That's how Monday I can level. Who know what the real look better? That's to tell you guys. Much. Who now for Lagos I'm sure when you go home. You go home in peace, there will be no problem on the road. People are so here. I was so here. Don't they shop. I take a each. Thank you so much. One is lamp. But the girl go now because I don't all actually here we have. So thank you so much. You better have one day working. My brother. Now my brother told me to do it again. Thank you so much. We appreciate it. Thank you so much. Since you didn't see the picture too, I enjoy it. I'm going to
mba na Lagos sikwa ndị adagoliti ma dịwa maka asịrị ụbọchị ruo etu na ọba asị na ndị ebiri na ọhụrụ ọhụụ ọkwa onye ọjọọ na-achakwa ndị onye ọchị ya ahụ ma ụdị ihe emegbu severally ọ bụ ebiri lata achị na ndị Lagos branch mara nkịta highway construction so kụnyere ya aka gwa ọnwa nwere mmadụ ike ebe Lagos eso anyị ọkwa ahụ ya biko anyị ekele ndị Enugu na Mama,
Ozo
January Oyo 2026 ụbọchị taa ka nna akwa nna m Ozo Celestine Obualo Ejeagbasi Ozo dị n'aka Chukwu ihe eji makarịarị ya injinia Obuege onye ọrụ ịkpọrọ Obuege onye ọmụrụ nna m a na-ekwu okwu ya a na-akwa n'ụbọchị taa wụ okorobịa a na-ayọ ayọ and nyanwawo onye nwudere onye ekwe bịa mgba enweghị ọ na-ezuwe mgba so onye a tụrụ anya na onweghị onye ya nwudenwu afta mgbanye nna m mavuru ya tụọ n'ala onye ka eji akpa ya ọnwude onye ekwe bịa mgba taa ka a na-akwa nna m nwe ezigbo mmadụ o nwere obi sara sara onweghị onye ọrụ abịakwute across nyanwa aha ekwufute na nna m nwe ezigbo mmadụ so ndụ o biri bụ ihe mere anyị na-eselebreti ya anyị sọ celebration of life maka 83 years abụrụ obere ihe bịa wụrụ ezigbo mmadụ a na-agba aka ebe ya so ihe anyị na-eme n'ụbọchị ihe anyị mere n'ụbọchị taa maka ihe nji asụ na-emere ya n'ụbọchị taa na-agbago mkpọnala nke ịtọ agbago nke izizi gbaa nke ịbụọ n'ehihie gbazia nke ikpeazụ iji gosi na nyanwa akwamozu na ọbịago na njedebe daalụ mụ nwa na onwe m wụ Dada Ejeagbasi ọnwụ ya ka nwụ so ana m ekele ihe niile bịara nọnyere anyị n'ụbọchị nke taa maka na ndị gbakwutere mgbe m bere akwa ọnwụ ya fichara m anya mmiri bịakwa n'ụbọchị nke taa anyị na-aṅụrị maka ndụ o biri na akwamozu ya maka na ịkpọ oku bịa lie onwe ha bịa lie ha ji ya onye ana m asị ha ncha niile Chukwu gozie ha ụkwụ ọma ha ji wee bịa nke ha ya eji wee na ya kacha mma ụkwụ ọma kpọ ha n'ụzọ onwe ha ji akụkọ ga-akọ gbasara ha onwekwana ji akụkọ ga-akọ n'isi ha amaghị Chukwu ọ dị etu a nsi ya ọrịa anya n'aha Jizọs amen. Ejeagbasi ekene yiri nne na ri nne na thank you akwa nna gị bụrụ na gị ga-akwa nna gị tata ị ga-akpata ihe ọma daalụ ole ga-eso ihe n'iti aka mmadụ mgbe igbo niile dịka anyị igbo na-azụ bute ọ ga-adịrị gị na mma